This song is dedicated to the friends and well-wishers of Olisado. Mmanwogo na-abịa mmanwu ogbu egwu mmanwu otiekwe mmanwu laga n'ọbụ mmanwu na mmanwu karịrị ibi ya n'obodo oji ọnụ n'ọbụ mmanwu eredi n'ọbụ mmanwu aji busu n'ọbụkwa mmanwu mana mmanwu nwere mmanwu nwezi ọgbọ okwu ka okwu bụ inu onelu inu bụ mmanụ ndị Igbo ji eli okwu Olisado ọyọ ogologo mana ijele n'ọdị mbadamba ijele na ya nwe ọkwọ n'obodo mmanwu akara n'ijele ma chao ijele na ya nwe ọgbọ maka na nnukwu mmanwu na-egwu elu n'obodo nwa obodo awala ọsọ nụ nwa obodo na ọ mara mmanwu mana ndị mmadụ mmanwu ga-anọzinụ mmanwu agwọ ka ị na-ekwuo maka na mmanwu ego na-apịa onye n'ụwa mmanwu karịrị ibi elu mmanwu nwere nke gị bi ogo mmanwu ogologo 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 mmanwogo na-abịa mmanwu nwere nke gị bi ogogo mmanwu nwere nke gị bi ogogo
amala biko ụgbọ ya li amala oseli n'elu mmọnwụ ogo na-apịa n'elu anyị debi ịtụ ụkwa n'ọsụ anyị kene mmọnwụ odumejeje n'ibu mmọnwụ ayaka n'abụọ siriligodiri a na-emelụ Chukwu Emeka odumeje mmọnwụ yo nọ na-apịa ndilo mmọnwụ ayaka yo n'umekene OON Lion himself Chukwu Emeka odumeje onye amụma iji dị ebube General Overseer Mountain of Holy Ghost Intervention Deliverance Ministry na Onitsha Konafio onye siri agụgụ bịa ga-afụ n'anya maka na adị ama aka n'ọrụ o nwere onye bụ onye isi maka na onye isi ga-abụ onye isi ọ bụrụgodu n'ụlọ nga na-enwere onye bụ isi n'ite na bụrụ ọdụdụ chacha odumejeje n'Igbo ọga anyị ogbotogbo nwa ya la World Petrol na Piman Onitsha Zone Chukwu Emeka ọha na-emerụ mmọnwụ ị na-apịa mmọnwụ ogologo ife Chidelo dego ya nụ ofu nwa Oraifite okwu dịrị osedum ogbotogbo nwa na Jakarta mmọnwụ ayaka ya n'ịnọ ọfụma mmọnwụ ogo ka ịbụ onye ọcha Chukwu dị nwa Igbo anụgo Nwajugo n'eziri odogwu mmọnwụ ayaka na Lachusu bụ onye ji ego n'obodo Lapọchi onye n'ọfụma ezi oyi onume keneyi kenejelu mogogo ọkọyi Ibeanyi Chukwu mbịa mmeo ofu nwa mụrụ na mmiri odogwu anyị ego na China Gasco yezi oyimo Olisado onye nwegwu na-ekwunyeli kajebe n'Ugwu steeti Ezeagu ka na-abanye Iwoloye ka mụ na-eje anyị kene mmọnwụ ogo na-Eziagụ Saidi Wilu Chiwetoke CEO Signal Edido Investment Company Limited Importer and Exporter General Merchandise Pigeon Camp Food Limited Onyoche Dido Kana Po Ọma ndị na-efe n'igwe Felika bawa edido ọnwụ obodo Madini mudu meze Kankene mwogo Sapayo Sundogoti CEO Pillars Energy Limited Macfidel Resources in Nigeria Limited Market and
supplier of all kinds of petroleum products. Pilamanu ni bụ mmọnwụ ogo, ọgaranya nwere obi ọcha. Keneli m lọlọ Mrs. Onyinechukwu Jokot, yedi nne m Ifechukwu, nne m Somto Chukwu, Ifechukwu n'ọdị n'ibeyi, Pilamanu Lumekeneyi. Ka nnabagwu Udumeze ọzọ, ọhafịa dị n'Udumeze. Ka nkene ezi ọyịmọma, Nnamdi Kalu, Samuel Onibu onye ọcha, Ezeomogo Lumekeneyi. Samu Access Bank ga-aba n'iru ka ị ga-aga, maka na o jide onye mmadụ nke ogeli akọlịa, ife mena ya ụka nnekwu. Ka nnabagwu na-eri onibe anyị, ka anyị debe Igbo ezunu, ka ncheta ụmụnne na-abụọ, maka na paji ofu obi bili na fafuru onwe fa n'anya. Onye buchi Ọdịgbo, Ifeanyi Chukwu nwe Ọdịgbo, ụmụnne na-abụọ ka na-akpọ CEO Ọdịbichi Oil and Gas na Guleri Kon Azunu. Ndị nwe mmanụ Olumekelu unu, ka nkene ezi ọyịmọma Udoka Nwadachi, CEO Big Morris Nigeria Limited. Aka na-emebe ọgọdọ, aka na-emebe ngwei na Chibros Plaza Ọnịcha, ọkpọrọ ebe afọ gị na-achụ. Ezi Olumekeneyi, Ezeomogo na ị ga-adịlị m. Mmọnwụ ogogo, mmọnwụ ogogo, mmọnwụ ogo ka mmọnwụ nwere nke gị dị ogo. Aye mmọnwụ ogogo, aye mmọnwụ ogogo, mmọnwụ oji ọnụ na ọ bụrụ mmọnwụ ogo, mmọnwụ agba egwu na ọ bụrụ mmọnwụ ogo, mmọnwụ adịkwuo na ọ bụrụ mmọnwụ ogo. O nwere mmọnwụ anyị na-akpọ ogo, Odumejeje n'ibu mmọnwụ ogogo, Latusuo n'iso na mmọnwụ a. Mmọnwụ nwere nke gị dị ogogo, mmọnwụ ogo ka Enugu kisi eje, nnukwu mmadụ egwu Mekeneyi. Keneru mejo iyo, Jericho n'Osobili, Jejo yi ka ajọ nwanne. Honorable Sir Okonkwo, Kizito n'Igbo Odogwu, Senior Lecturer n'Ọka, Unizik Kiki nọ n'ọlụnụ, Odogwu na ị ga-adị. Mmọnwụ ogo ka na-akpọ Senior Advocate of Anambra, Obiulasi Nnewi, onye ogologo na ị ga-adịrị m. Kenelu m lọlọ yi, Honorable Joy Ulasi, ezi nne m Luko nwa.
n'osobili ndị bụ ụlọ asị onumeke n'unu Sachinedu Okafọ bili odogwu na-awụ ọmama ife mekwa na ika na-ekwunu Edusu Okafọ onumeke n'eyi ka anyị jebe agụrụ nwagwuo agụrụ adịghị Igbo ataja agụrụ n'ọdịkwa n'ime anị ọcha mmadụ ka anyị chọjebelu Barrister Mrs. Emilienne mmụọ ifemena yoka na-ekwu ezi nne mụrụ Izuchukwu nne mụrụ Chubi onye ọcha mmadụ karịrị n'ibe anyị ga-agụ olewe ghara ibe ya ekene ka m na-ekene ugbo ndị be high life onumekene unu aka Jones gadi odogwu nwa na-adazi bilinu aka Don onye ọma Olisadodo na-ekwili ugobuzo n'ọdachake obotogbo nwa na-agụleri bili nwanne Olisadodo ndị be Chidozie na anyị nwere ibe kenelu m ụlọlọ Sisadobi Chidozie Ezinne mụrụ Makwa Chukwudumebi n'osobili Izuzu onwe a na-emerụ ezi oyibo obili ifemena yoka na-ekwu Olisadodo ekelugo egwu Mrs. Victoria Chukwudozie Ezinne mụrụ Olisado nwanyị ọma dị mma nne m ọ na-emụtara ma mụta Ezinne n'ịgadịrị m ọnwụ na o mere m ncha ifu obi n'etiti onye gụle anaba mmụọ onye nwe egwu papa mana obere nwa anyị nọ n'ọkwa n'egwu papa ebe ọ bụ n'ịnọ n'ọdụ mma maka na igwe niile ejekọ n'ụzụ mmanwụ ogo na ya ka na-ekwu Augustine Chidozie n'iso n'ọrụ Ifeanyi Chukwu obi efu na mmiri na-ezoro ọra bịa ezigbo onye agụrụ nwa agụ ezi oyibo onumekene keneli m ụlọlọ Mrs. Titi obi efu na ọkwụrụ ọka nwanyị ga-adị ndị be mmiri onumekene unu Abụchi Okoye ofu nwa gbologu sokwa bilinu monu ụmụ awụlọ ka ofu nwa mekene yonu ezinne ozumejeje o nwere ife mmadụ ga-eme Divine Risco ga-adịkwanụ ezigbo dị na anụ amala Chukwunu onye ogidi nwere eze tụọ ma ya nwee ike nga n'ogidi ezigbo nwanne Ifeanyi Master nwanne Udu atọ mmiri ndị ogidi nwere ka nne ekene papa mụrụ Prince Welu na Chukwu si mụdị obele nwa Pedro n'osokwa n'ọlụnụ ogidi mụrụ nuo ma nyenye n'unni ka njezi ụmụnachi ka nkene onye ọcha bịara ụwa n'odinu ezomogo ka mụ na-ekene Sagregi onwe anọli efu ezigbo onye ụmụnachi keneli m ụlọlọ inu Mrs. Ogochukwu anọli efu ndị ụmụnachi n'unu gade
Stephen Nwonyimo Oliego Nigade Achọpi nwa mama Kanjebe ogidi nwere ọzọ Uru ogidi ka na-abanye Akenezie n'ezo mọgọ Injinisu Chukwu Nwagari Nwonye uruo n'ogidi nwere Ogidi mulugi o ma fenye na gidi Ezi nwanne Ekene Ife mena yoka na gunegunu Izusu ezo ọmọgọ Ojide onye mmadụ kogeli akọkwanye ya Ambule kujebe ọkija Ka nkene nwanyị na-eme ka nwoke n'ụwa Tọdati Chukwu mweze bili Ayole di Nigade Onye ọcha na-ede mma Agbala nwanyị n'umekene Egwu maka njibia o Mmọnwụ ogologo ka anyị na-akpọ Mmọnwụ tolo ogologo n'ọbụ oke mmọnwụ Na mmọnwụ nwere nke gị bi oke mmọnwụ